ebe nke a bụ ebe agwụ dị aka ji ụfọdụ alụsị bụ ebe aka agwụ ya dị. Dị n'ebe nke a bụ ụlọ dị alụsị, which is alụsị the Agụ Lake Shrine. Ebe nke a bụ agwụ ya? Ebe nke a bụ agwụ the shrine. Agụ Lake. Onwe ndị na-anọgasị ebe a? Oh, mmiri apụtachakwara saịdị ahụ. Okay, ebe a bụ iru mmiri. Okay, onye chọrọ ikpe iru ọma na mmiri, ọ ga-abịakwa saịdị ebe a. Ebe a bụ ebe iru mmiri, ebe a na-anọ ekute mmiri ma chi isi ife. O ji mmiri esi ife. Ebe a kishin alụsị, kishin ebe a na-esi nri alụsị. Like, you know them. If you get my isi and you have isi and ebusigolo there, ebusi alụsị ezu ide mmiri ya. Okay. If you have isi ma isi efi ma ebe a kishin ya. Kitchen. Onweghị ọzọ a na-ese ebe just ihe gbasatara ya. Gbasara dị alụsị, ya zacha isi nri dị alụsị. Na ya bụ isi anụ ebusigolo dị alụsị egbu. Then mmadụ ebe a kịta bụ ebe dị men alụsị ahụ a na-ekwu maka ya dị. Ebe nke karịrị unu. Ebe a ka alụsị ezu a na dị. Ilu mmiri ọzọ bụ. Nwekwara ike ikutekwa mmiri ebe a. Ebe a na-anọ ebe a achụ aja. Achị ịbịa gọfụ n'ilu alụsị ezu ide mmiri a. Then ebe alụsị ebe ya bụ alụsị. Nke a bụ ngene ya. Then inside bụ the main alụsị ya. Happens to be the eze nwanyị na-eme. Telephone ka eze nwegode outside. Nke a bụ ngene ya. Nke a bụ the alụsị na-enwe ya. Efe ya bụ sa akwa a na-asịtasịrị ya. Ọ na-eyuzusi mmadụ shrine. Ọ nnukwu alụsị ka ọ bụ alụsị afọ ji agụ ada agụ ya. Ebe a bụ okwu dị alụsị ezu agụlụ ahụ ị na-anụ. Ebe a bụ obi mmụọ ezu agụlụ. Ebe a okwu obi ọzọ anyị na-agakwa. Wefọdụkwa mmiri. Taa bụ okwu alụsị ekwuru gịnị? Alụsị ndị ụmụnna nwe dị ezu a. Nke a onye chọrọ ebe a ka aka ji ọfụ na-agụ. Nke a bụ alụsị Ngenotu. Nke a bụ alụsị Ngenotu. Mana ọbụla ebe a ka isi obi dị. Isi obi dị n'ime ụmụ Owere. Ụmụ Owere. Menstrual women are not allowed. Ebe a bụ iru mmiri ọzọ ebe a na-achụ aja. Ebe a ka Musa na-achụ aja, late Musa. My dad. Ebe a Musa na-agụlụ, late Musa na-agụlụ. Dr. Raf, ebe a ka ọ na-achụ aja. Na nke a bụ ụgbọ mmiri eji akụ azụ na dị mmiri. Ụgbọ mmiri. Okay, mana ndị nke o mebigo. O dibekwa nọ na ndị anweghị m anyị nyocha. Mmiri ebuka o. Iloma wo Fanta ba? Fanta keje Iloma na ya bụ fọn ụtọ na. Fanta with ngwongwo mmiri ndị ọzọ like a na-eyuzu biscuits, bread,
chewing gum, sweet, many things. And etinye kwu ewu ọkụkọ. Fanta na mmanya ọzọ maka na ọhịa ọtọ bịrịbịrị. Anya bụ mmanya ndị mmiri. Fanta bụ ndị mmanya ndị mmiri. Ọ bụ the best preferred mmanya ndị mmiri na-use ka ịchụ aja. Isi many ihe ọnụ ụtọ ndị ọzọ ma sweet ma chewing gum ma biskit ma nke a bụ ndị ichie mmiri. Ebe nke a bụ ebe agwụ dị aka ji ụfọdụ alụsị bụ ebe aka agwụ ya dị. Dị n'ebe nke a bụ ụlọ dị alụsị which is alụsị the Agụ Lake Shrine. Ebe nke a bụ agwụ ya? Ebe nke a bụ agwụ the shrine. Agụ Lake. Oche a na-anọ wee na-agwa dị mmụọ ya alụsị okwu. N'ebe nke ebukakwa ahụ. Ka m sịkwa ihe mere ndị ọcha ji abịa ekiri Agụ Lake ekiri. Ọ bụ ọkụ obere ife. Ebe a bụ the main temple of Agụ Lake. All those people from that place have the temple of Agụ Lake. Ebe nke a wuyiro. Ihe akwụnụ ndị mmadụ. Mba, ihe a bụ Kotabs. Ihe a bụ company. Company? Across Kotab company. Kotab construction company. Okay. Nke a was the lake. Nke a was the lake. Okay, dara ihe maka ebe a egosikwasịrị m. Ndị na-ekiri vidio ha ga-adị happy maka ịfụ ife ahụ maka ndị na-abịaghị abịa. Ekirite vidio were kwuo. Mmiri a bụkwara ibu ma must confess. Eburu karịrị nne nwanne. Nke a bụ ọkụ. A na-amụkwa na ka mmiri a zụrụ. Oge during festival now, the annual festival, each particular time with alụsị a na-esi because alụsị dị ebe too much, up to 400 and something shrines in the house. Nke a kịta bụ na alụsị bụ ya. Bụ na alụsị, nke a bụ na alụsị, mmadụ ebe a na-ebu na alụsị. Alụsị dị ebe too much, so during the festival, a na-enye observe one by one. Then come na observe. Onwe ebe a na-anọ were eme observe. Ego ayọrọ ebe a na-ekpe ekpere ego oyibo. Na-echi ekpere ego oyibo. So guys, I'm done. I'm going back now. I'm done with my excursion to Agụ Lake. So it's time to go back. I'm waiting for motor. So I'm going back. Alright guys, thank you for watching. Remember to subscribe to Chomzy Official TV, okay? Share this video, comment where you're watching from, like and comment. Bye.
Ezu ndị nwaanyị ọgaranya alụsị na-ebute ego oyi ka m na-ekwu si mmụ ekwu ya kwuo ibie wee ya oyi na-eke ya oyi n'oye ya oyi na oyi ka m na-ayọ taa wee sị bịakwa m bịa ma nzu n'aka mmalụ nzu adị amụ sunu tubu ụba tubu ugo ibe akwati ibe enwe ego oyibo wee sunu biko gbaa ọgụ nke ọbụla nsi yọ wee na-ayọ biko gbaa ọgụ biko gbaa ọgụ eze nwaanyị nwe mmiri ezu ọdara Chineke ụmụ ise unu gosi na enwe ibe unu na-eme na unu na-ebute ego unu na-ewere ego ise biko gbaa ọgụ a sị na ebe nwatakịrị na-ebe akwa atụ aka nne ya nọ ya nne ya wee gote ọkụkọ nke ọ bịara abịa ka o ruru ụlọ amịrị bezi ụba merie ọ gbakwara m eziokwu gote ego ewere aka ntị ka ngote ihe ka m bịa tata na unu ya eme ego ya adịghị aka ọkwa nwatakịrị ka anyị bụ na-agwa arụ n'afọ tụpụ ihe ego ka ọ bịa nye unu ekele ọ nwekwa nkwa o kweburu unu n'anya nna m okwukwu unu biko gbaa ọgụ nke a bụ nke anyị emetezie ọbịa ka nna akwụla aja ise unu biko gbaa ọgụ pụta saịdị a ka iwelụ na-ewelụ ozu ọgaranya ibe ijikwara nne na ọ bụrụ ya ka iji biko gbaa ọgụ ezu ọ na-ebute ego ọ na mba abalụ mba oluche ọdịkọ na ọma pata ọdịkọ na ọma tabi ebe a na-ebe ya nụ ndị nwaanyị ọgaranya ayọ ka anyị jikwa ekene ka anyị ji bịa ibe dị mma ka anyị ji bịa ezu ọgaranya ọrụ agazigo ọlọji ikwu okwu na ọ ya adị ile o gbuo n'aka nne ya dị mma o gbuo n'aka ekpe ya dị mma otu ọ bụla o si gbuo ọ ya adaba ibe ezu biko gbaa ọgụ ejikwa m ọfọ n'aka wee na-ayọsi ya ike si iti ifo mazi efo na nwere bụrụ ntinye na-ewe biko gbaa ọgụ na-ayọ ka nna na-ayọsi unu ike na-ekelesi unu ike si unu anwụlị okwu anwụlị ka anyị na-ekwu okwu ụba ka anyị na-ekwu biko gbaa ọgụ ọ dịrị ya ile ya pụta ife ihe dị mma merie na merie n'oyi merie na merie na nkwọ amosu nwoke pụọ dị amosu nwaanyị pụọ dị ya biko gbaa ọgụ ekwenye ndị otu obi biko gbaa ọgụ o gbuo n'aka nne ya dị mma o gbuo n'aka ekpe ya dị mma ndị ogologo ndụ na-arụ patri obi a ga na-agaziri ya a ga na-achọ aka nne aka ekpe dizibuta karịa ego ka anyị na-ekwu ego na-aga bụ ndụ baa ka onye ire erute ndị ogologo ndụ na-arụ dịrị ya mma na-eke dịrị ya mma n'oyi Igbo